Ego oyibo bụrụ ọkwa n'onye chọ na ọ ga-akpata ego. Ego dị mfe n'ọnụ and ife melopata ego erike. Is it because money get money? Obi Kuba na get money. Ichezie n'ịkpata ego bụ onye chọ ego abụrụ ngwongwo maka. Ifugo mere nlere ọgaranya anya kwesị na ọgbọrọ ọgwụ ego. Omanyigwọrọ ọgwụ bịam ka njụ oge okwu bịam ọ bụ dafa nna gị. Ei, nwanne ego dị n'okwu agbọbi biko chukwu ego. Ọ bụ na ego oyibo bụ onye chọ na mmadụ niile ga-akpata ego. Nwanne na-atụ ọnya ichere dị ofere isi na dị isi brọda agbaele gị TV. Nwanne na-atụ ọnya brọda iche na dị ofere isi na dị isi nwanne agbaele gị plasma. Anyị kwalube egwu amara ka mụ na-etiwo ịwa mụ na Jesu donu anyị nọ n'ụdị ịchaga azụ. Ọkwa ebe gaisi na-agba mbọ asị na ife anyị na-eme nwere isi na ife anyị na-eme nwere isi ya bụrụ isi gị tinye di ya ka o nwee isi. Ị ga-emenwe ife anyị na-eme ị ga-alụ ọrụ anyị na-alụ. When you dey sleep, some guys dey for street. Ụfọdụ na-atụ ọlụ, ụfọdụ na-alụ ọlụ. Ọlụ oyibo ebe anyị na-aseli people men on the street finally guys amalụ na pịkọ amalụzo okwe okwu agba mgbafi bido kọwa mgbu onye mgbu mere ebelu. Isi n'isi rabụ n'ọnụ ọ bụrụ maka isi abụ okwu maọbụ isi kote bụ ọgba ya n'isi abụlụ kwaba okwu. Ọ bụ na ego oyibo bụ onye chọ na mmadụ niile ga-akpata ego. Ị na-atụ ọnya iche na dị ofere isi na dị isi brọda agbaele gị TV. Ọ na ị na-atụ ọnya brọda iche na dị ofere isi na dị isi nwanne agbaele gị plasma. Anyị kwalube egwu amara ka mụ na-etiwo ịwa mụ na Jesu donu anyị nọ n'ụdị ịchaga azụ. Ikuku ọma na Holland ọnwa n'ala Ifrodo mba na Chipristi mpa Nzebọị n'Ecuador isi ndị pọnụ onye ego kasị m na Thailand mpa. Ego oyibo bụrụ ọkwa n'onye chọ na ọ ga-akpata ego. Ego dị mfe n'ọnụ and ife melopata ego erike. Is it because